Obokwe cheche nke taa isi m no nwere ejete Evangelism and the mad nabia. speaker mpa na yikwala he zibozo on the mother. Praise the Lord. Hallelujah. Dalo no umunne mo. Welcome. Yes, onyeamuma abiakwa n'ọzọ. Anyị na-abịa ịgwa mmadụ maka gịnị ụzọ enigwe. Maka ụfọdụ na-eme afọ ụfọdụ ndị na-esi Igbo. Brother, let me shock you. Ebido m sobe Igbo mgbe m nọ na primary 2. Makololado malaudo nwere nke osele. Ịma na onye mbụ ọfụma. Mgbe m nọ primary 2. Ka m bido sebe Igbo, ka m bido sebe anwụrụ, ka m bido sebe goof. Ị na n'ife na-ekwu? Mana eseche mefu na onwe uludonia. Onwe okwu uludonia. Iseche ni gị Igbo sechi Igbo chezo onwe ebe isele Igbo. Nata n'ụlọ ruo n'ụlọ chọba onwe ya achọ. Omego onye amụma. Omego m. Omego onye amụma. Ọ bụrụ na omenụrụ ịma na ike bidoro sebe Igbo. Ike bidoro. Since primary 2 ka m bido sebe Igbo. Mana eseche m ya anwụcha m ọ bụ na Igbo na-efu ome na arụ mmadụ ihe mma bụ wilderness. Ọbịa ya ka. Ọbịa ka mma bụ. Ọbịa mma abụọkwa ọbịa nkịtị na ọbịa nke a na-asị eke nwe ọbịa. Ọbịa eke na-anọ n'ime ya. Ịkpa ka mma bụ. Wilderness ka mma bụ. Aka m agbago mgbọrọgwụ dị egwu mana emeche m ife afụ na onwere olodo ya. Onwere olodo ya. Ka mgbe m bili ndụ mmanya ebido nwụwa biya mgbe m nọ primary 3. Am I communicating? Am I communicating? Ịma onye mbụ ọfụma. Evangelist ịma onye mbụ ọfụma. Mgbe m nọ primary 2 ka m bido nwụba mmanya. Mgbe m nọ primary 2 ka m bido nwụwa kaikai. Mgbe m nọ primary 2 ka m bido nwụwa biya mana anwụcha m ya ọ na-aga mgbe ụfọdụ ibe m jebe break nọ na class instead of inye ya na mpụ ebe a na-eme ihe nje nwụba mmanya ibe m na-agụ akwụkwọ ibe m na-eme revision ibe m na-eme ihe ndị ọzọ nọrọ na-eme gịnị si na nna aṅụ mmanya nwụcha mmanya apalụ m na baro na-ana apalụ m na baro na-ana apalụ m na baro na-ana ibe m baro a na-apa m ọbọkwa baro nkịtị ọbọkwa baro ndị dị ka ezigbo baro nọ ndị na-adị ka hand trowel nọ ndị na-adị ka headpan nọ ndị na-adị ka sasa ndị sabala asaba ọnya ka nna agwa ndị mmadụ so ye n'ihe nọ anwụgo m mmanya nwa ya na katakata nwụcha anyị bụla gịnị Am I communicating? Ka mgbe m na-ezu ori ife m na-ezu chakachaka before the invention of ihe akpọrọ gun ka ọ bụ egbe ife njeji ori bụ ọla ife njeji ori bụ okwute nsala na iweta ike na-ene m anya ife ya nụ n'ise tee iweta ihe anwa niile ị na ihe na-ekwu mgbe na-ezori onye budeli mgbe na-ezori koro onye wanini mgbe na-ezori koro onye budeli ana m akwụ na express na-eme ihe ọbụla otu nsi wee chọọ na-eme otu ọbụla wetu nsụsọ o nwere vigilante na-atụ egwu o nwere amị na-atụ egwu ndị amị na-agbara m ọsọ ndị polisi na-agbara m ọsọ ma na-emecha m ya am I communicating? Am I communicating? Am I communicating? Am I communicating? O nwere ebe m na-ezo ebe a na-ezori m anareje ọsọ ya bụrụ plaza ọsọ ya bụrụ market ma na-ezuche m efu gịnị na onwere uludo ya. Praise the Lord. Hallelujah. Ọnya m mgbe m ji wee nata ọkpụkpọ oku ife mgbe nnụ nwaanyị na ịma ka nsi eti nwunye m ife ịma ka nsi amụ ya ọla ịma ka nsi amụ ya chakachaka ịma ka nsi atụ ya dọda ịma ka nsi eme ya smackdown ma na-emeche m wee nata ọkpụkpọ oku dịka onye amụma nata ọkpụkpọ oku dịka onye ụkọchukwu nata ọkpụkpọ oku dịka onye eze nwunye m kpasugo n'ime iwe. Praise the Lord. Hallelujah. Kita ọkpasuo m iwe sọsọ ụla na-abụ m ọbịa nọ mma amụ ya gbaa okwu ezi ọzọ mgbe nkịtị maka ndị ọdụm iti mmadụ anya anyị bụọ ma ọ bụ ịtọ mme gịnị mgbe nkịtị maka ụmụ nwaanyị bụ n'ọnụ ka ike ha dị maka gịnị na m anatago okpukpe oku ọnya mekịta o nwere ihe mụ na mmadụ mmekekọta gị o nwere ihe mụ na mmadụ mmekekọta gị dị onye anwa kpasuo m iwe nwe iwe o nwere ihe mmekọtara na mmadụ kpasuo m iwe mgbe gịnị nwe iwe anaghị m ewe iwe abụrụ m onye iwe ọkụ maka gịnị icheta ọkpụkpọ oku mere m ọdụgo m ka onye ekere agbụ adịgo m ka onye akechiri ekechi maka gịnị n'ihi nnukwu ọkụkụ nke eme gịnị n'ihi nnukwu ọkpụkpọ oku nke eme gịnị n'ihi nnukwu ọzụzụ nke emere gịnị nke e nyere m. Praise the Lord. Hallelujah. Am I communicating? So ana m agwa mmadụ okwu today. Ana m agwa mmadụ okwu today. Ana m ekwu okwu today dịka onye amụma. Ana m ekwu okwu today dịka onye ụkọchukwu. Ana m ekwu okwu today dịka onye eze. Ana m ekwu okwu today ekwubie m okwu n'isi gị onwe nke na-afịa ga-arụ bịaba na my ministry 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 ebee ka ị na-eje ebee ka ị na-eje ebee ka ị na-eje trela niile ị na-akwadokwe n'igwe ọ bụrụ ịpayali koku ọ bụrụ ịpayali koku ị na-agbado n'igwe ọ bụrụ ịpayali Camry ị na-akwadokwe n'igwe ọ bụrụ ime nke abụrụ m onye na-achọ okwu anara m achọ mmadụ okwu anara m achọ ikwu na ibe okwu anara m achọ mmadụ okwu ihe m nọ na ya bụ gịnị papa likekedede ejebe m
ejebem njemenigwe yes power evangelist na-abịakwa chalụ moto n'ụzọ maka trailer ali ya enu chalụ moto n'ụzọ trailer ya alịkwa gị enu trailer ya alịkwa gị enu trailer ya n'elu chakwa n'ụzọ ịnwụkwa amakwa m ebe ị na-eje adagbe ekwede gota ọ dịkwa ka onye ala na-abịa ka anyị chalụ onye ala n'ụzọ yes asị na awọ ka eji agbara onwe ọsọ awọ keda ana m agwa onye ala ọmụmeliala power yes ọ dị ka ọmụ ka ọ bụ gbaba ọsọ yes power na nwado obodo mmadụ nọ ihe nketa atụọ m n'anya chogodi buke n'ibe dele ebe a bonjour Togo ka anyị na onye ọnwa hey ọ bụ na ihe bụ ọfịsa na chi mara ka ị ma atakwa n'ego wee na ebe azụ Togo onye ya nata ego ka iji ọkpa wee jee eche m na isi na ya satụrụ m na-asị onye ya nata ego mmadụ ị nidere ego anyị na mve man of war mụ na ya nwere akụkọ onye amụ inyere m ego va ndoga apị m n'anya na Togo ka ihe ede m apa ndoga apa na Togo ide m akpara Togo na ebe ọ dị nye m ego ma anyị kpara ya akpa mụ na enwe problem hewo ọmadụ mmadụ ziaze suma se kala latin bịa nye m ego anyị ịka mmadụ asụchara ma mara asụ ya nye m ego m iwe omini na mmedo ya ma apa zelezu mụ na enwe problem